Ndị be anyị ekene m unu. Isiokwu n'ụbọchị taa bụ ire, mma agha nke anụ ahụ. Ebepụ gị ogbu ya daa, ahapụ gị ikwuru mma na njọ bilie. Ire, ị na-agọzi ngọzi, ị na-ekpe ikpe, ị na-enye mmadụ nsi nke ime obi. Ire, akwụkwọ nsọ kpọrọ gị mpekere ahụ kachasị dị nta, ma ị bụ ọkụ na-ere ere, onye pụrụ imenyụ gị? Ire, ịdị mkpụmkpụ na-eme ire, ipere mpe ma ihe ị na-eme dị. Onye nchọpụta ihe dị ụtọ na ilu, ihe na-adịghị ụtọ abụghị enyi gị. Ọrụ ọma gị karịrị ọrụ ọjọọ gị. Ebepụ gị mkpu adaa, ma gị bụ ire, were nwayọọ ka ofe dị ọkụ zuoro gị nri. Bịara m aka tụsara m ozi a. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndeewo.